biko onye nji maka wee bịa tata wụrụ onye ọzọ maka nwanne nwoke and enyi nwoke a na-akpọ Jpac. Biko ọ bụrụ na ị na-awọchị m, biko ọ na ị ka na-abata achọrọ m ka m mara ma because o tee na nnabatabeghị Facebook ka m mara what is happening. Biko onye ka m wee mara gwagodi m, biko onye ka m were mara gbagodi m because apụta m na-ege ntị ka m fụ ka nnụ na Jpac eme na nke ma o mee nke ọzọ. Okwu Mbaka ka m na-anụkwa. Ọkwa na Jpac je wetakwa meseji Mbaka lasị Mbaka ka anyị na-ekwukwu maka Jpac. Ọ bụrụ na Mbaka ka anyị na-ekwu maka Mbaka anyị na-ekwu kịta, anụ m ihe na-ekwu Mbaka na-ekwu maka Ogechi. Ị kwesịghị iweta ihe a because o dogo anya na gị na Ogechi gbara Mbaka mgba. Even gụwa Jpac kwuru against Mbaka den. Ị kwesịghị iweta, ọ na-ahụ mmadụ chọọ n'ime ihe nọ na Facebook. I nwere ike ihe ọbụla ikwu na family gị nwere ike chefue ma ọ bụ ndị mmadụ chefue, ma nke Facebook adịghị echefu ya. Ifuru nke Facebook ọ dị nchefu, ichefu ya echetara gị. So ife m chọrọ ịjụ gị bụ result gị na Ogechi kwuru maka ọpụtawo na abata na Facebook. O nwere ike igosi na result gị na Ogechi kwuru iwetana ya. That's the main thing. Iwetego the result ọ sị gị ya chekie. Ịma na ataisi ndị be anyị adị m aghọta. Unu kwesịkwara ị na-enwe advisor. Mmadụ kwesịrị ị na-enwe advisors. Even ndị oyi gị kịta gị na-anọwụ Jpac, ndị oyi gị ga-ame ha ga ofe ebe kịta. Ihe a ga na-ekwu na Jpac ka ị na-emezini ya ji ewepụtara result ka ọ dị clear, ka ọ dị free. Ihe a ka a ga na-ekwuru ime nwa mana nwe ga-agwa gị ya. Ebe Ogechi gwa gị ụdị ihe a nọrọ obodo oyibo isi na ịbata ka ije lab ka iche ka ịkpọ dọkịta gị mee ya gwa ụmụ ụwa na aka gị dị ọcha. Ọ bụrụ ị na-agagharị gị na nwunye gị ị gaghị ba ebe a isi ebe abata ba nke a si ebe a gaa Lagos, ọ bụrụ ya bụ ife anyị na-ediri. Ife anyị na-ediri da result ikwu na ịbatara ị ga-eprovide. Ọ ya ka ahụ iprovide ya kịta. Mmụọ ga-emekwa vidio gwa Ogechi ya kwari onwe ya ugwu ka ọ maka ose akpụta afọ mmadụ mana imebeghị ya. Ka egosiziri na aka gị dị ọcha n'ihe a na-ekwu. Ka egosi na aka gị dị ọcha n'ihe a na-ekwu. Ịma ndị be anyị hapụ ihe iko anyị asa na-asa asa iko. Mee na ife ọhịa nwe ihe anyị ọbụla na-eche gị kịta Jpac. Ịnọkọta nwunye gị apụtakwana kịta okwukwe nke o kwuru kparịkwa onwe ya. Kịta ebupụtara picha ya niile. Enwe nke m fụrụ nnọọ legide ihe a na-asị ọ gịnị na-eme. Onye mere nọ na-asị ọ nwunye Jpac dị ya ọsọ yes na nwọcha ya ọfụma. Ọ wụrụ ihe a na-eme iri na Facebook. Jpac ga-mee labụ zie ụwa niile na aka gị dị ọcha. Ọ ya wụrụ ime ha ịmara mena gị dị mma. Jpac ịmara mena gị dị mma and you know that. Ị masịrị ịmana mena gị na-acha, ị masịrị ịmana onye mbụ na Facebook ịma na fesi ihe anyị nwere n'ọmụwa. Mana eziokwu dị mma ka ekwuo ya ekwuo. Zie ụwa na aka gị dị ọcha banye ga mee labụ Ogechi gwa gị mee. Hapụ ndị frens gị na-abịa ekpuchi isi ya na-ekpuchi isi ya. Enweghị ihe a ga-ekpuchikata eme ka ụwa ghara ịjụkwa gị ajụ ahụ. Ụfọdụ ndị frens gị sefụ ndị anyị ifiri na a na-asụpọtụ gị ha gaa na-asụ kịta ha kpọọ onwe ha na-asị yeyi ịrịchọrọ Jpac awụghị ya n'eziokwu gị mere o ji chọọ ije labụ na-akọva ya akọva. Ịma na a ga na-ekwu ya n'azụ gị mana ịmarọ Jpac ọ ịma na ụfọdụ ndị ga na-ekwu ya n'azụ gị even touch friend gị ahụ ọ ịmarọ gaa labụ ka gị na Ogechi si wee ba unu kwuru ya ekwu even ọ ka na-ekwukwa eruo tata. Ije ya iwepụtara ya rizọtụ si ya lee ya Ogechi kpọta nke echekie ịdị free. Maka anụ m nke ya ihe na-emezi kịta ahụ onye ọ na-achatịrị bad na Facebook gị blọkụ ya. Ka ezi ga esi ga-enweta ndị a na-agwa gị eziokwu. Ọ na ịma na onye ọ na-ekwuzi okwu ebe a ga na-ekwuzi ka ị ghara blọkụ ya. Ekwu ya n'okwu blọkụ ya esi onye ahụ ngwakwụkwọ ọzọ. Ị nọ na-eche onye asị ya ngwakwụkwọ ọzọ ka m blọkụ gị. Enwezi onye ga-ekwu agwa gị nke wụ eziokwu. Allow them to say their mind. Bitter truth and the sweet testimony. Thank you. Ugochukwu daalụ. Alice Traswell Travel. Thank you. Pụta gwa ụwa kịta ịhapụrụ ihe ị ga-eme ka wete vidio Mbaka mere amama mere ihe ezo mere ya mgbe gị na Ogechi na-agba ya mgba. Ọ Mbaka ka anyị na-ekwu maka ya. Ọ Mbaka ka anyị na-ekwu maka ya. O wee okwu akpụ n'ọnụ ị ga-abụpụta Mbaka anyị na-achọ ka Mbaka zọba gị ka ọ ka ndị mmadụ tebara gị ọnụ. Agwa iso wee kparị Mbaka. Ọ na isoro wee nwe ọkụ Mbaka Jpac gị ka m na-ajụ ka ị na-ewepụtaziri Mbaka ka ị were kpuchie ife a na-ekwu. Ndị ọyị ga-afụ gị n'anya ahụ ifuru ndị akpọ ị na-akpọ frens gị they don't love you.
ọkọwụ na ha lọvụrụ gaghị asị gị Jpac ma agoro ihe ị na-eme fichagoro afọ gị edetọrọ n'ihu akwụkwọ na ihe eme wee ficha ya wee ga weta rizọtụ ahụ ka i prove Ogechi wrong without it ndị mmadụ ga na-achụkwa ya aja ebe ọ na ị gara a gara alekwa gị anya ọjọọ na-arụ gị aka ọjọọ ebe ọ na-afọ gị na nwoke a na-arụkwa gị aka ọjọọ amasịta yiri trut mana ị ga-emeela abụọ kịta iyiri akwa ọcha ọ mmụọ ga-apụta ebe gwa Ogechi ọ na-ekwu okwu ya ma ka o si ekwu okwu mma apụta kịta atọkwa Ogechi na Facebook a gwa ya ma ka o si mana nke ọ na-eprove be ya abụgoro ihe anyị na-ajegheri ije mere onye advertise ọ bụrụ ya that is not what we need now Jpac that is not what we need ibupụtara Mbaka kịta ka ịkụkọ ha na-enyo isi top O and the two top O mena gị dị na mma ihe niile abụrụ content enweghị ibupụta kịta na-asị Mbaka sịrị onye ọhụrụ na Ogechi na-azọpọtụ na ụlọ ụka ahụ ga-ada i were Ebuka Obi tinye ebe ahụ ka ị na-etizi Peter Ebuka Obi Mbaka kpọrọ Ebuka Obi afa ka ị na-etizi Peter Ebuka Obi ebe ahụ top O mena gị dị na mma mana adịghị na-eme ihe ị ga-eme ị na-eburu akpụrụkọ ọnụ na onye ị na-eme ya man of God nke ịma na o nwere ike kwuo okwu n'isi gị ome mụrụ nwere adịghị na-eti onwe na trọbụl Jpac kpọrọ Ebuka Obi ka Mbaka kpọrọ Ebuka Obi ka ị na-etizi Peter Ebuka Obi ebe ahụ on top O amin ọ dịrọ mma ihe unu ga-agwa enyi unu nwoke maka ama m na unu nọ na the same WhatsApp even mgbe ọ nọ obodo ibe ama m na ọ gara achatị unu ka unu bụrụ ka unu na-asọpọtụ ya ọ dị adị is nice ọ dị mma mana unu na-asọpọtụ kwa na-enye ya ndụmọdụ unu na-asọpọtụ Jpac na-enye ya ndụmọdụ lee ihe a na-ekwu mmadụ ka ya na nwaanyị na-akọ ọnụ ya bụ nwunye go mee vidio ịma na vidio a nwunye gị mere gbuo na ma ihe niile na-asọpọtụ ogbuo na karịa unu bikos o kwesịghị ịpụta ebe ahụ ihe o kwesịrị ị na-emewu ndezi kịta ebupụtara picha ezuo n'ime anya ihe ndị mmadụ asọpụzụ efu afụ gị Jpac ife Ogechi na-agwa gị go to doctor ka e prove wrong ọ ife ị ga-eme ka i wee yiri akwa ọcha ana m agwa friend na-agwa nwanne ya ogwu friend nwere ike ịgwa friend ya jee n'ụlọ ọgwụ ka ị testi onwe gị ka Ogechi ji wee gwa gị ihe na-agwa gị ọ ya nwere ịdị free apụkwa egwu ị na-eji agba anyị ma anya lele mana nke arụrụ arụ ihe niile akọba fraj only one thing they can do now ịga mela abụọ ahụ Ogechi challenge gị nnukwu challenge na ndị o nwetara evidence gosigasị many things ọ na-ahụ fo ka ị na-eme vidio ihe onwe m na-eme m gbatara ọbụm ka ara agwa ihe onwe m na-eme m na nna asịrị goro Jpac ya ọgwa watọf ihe a na-ekwuru eziokwu agwa nwe m na ya na-elere vidio gị taata ọ na-asị m nna anyị na ndị akpụtakwara ha Jpac na ihe na o jikwa ma ọ bata ozugbo jebe ụlọ ọgwụ nsị akwa ka ị na-afụ ihe akwa ihe nche na ọhịa ị ga-eme festin ị ga-eme ịbatara ya lele onwe gị wepụta rizọtụ onye ọrụ na fi onye ọrụ alakpuo anyị bịa shiekie gị chọọ ebe ị na wetara gị nkwe ṅụọ mana nke imeri ya batakwa na-aga eri ndị mmadụ sị gị mere ya isi onye ahụ ya na-enwe onye iji ndị mmadụ na-asị gị afa maka lab maka test gị ị na-asị ya test gbukwa onye ahụ wise jee mee ihe a ka ị nwere onwe gị ndị fes ga-adị agwa gị eziokwu Jpac ndị fes ga-adị I'm telling you maka a na-agwa gị okwu that will be the first thing agwa gị mgbe isi obodo igbe bata na gị ya meela ọba wepụta ka afọ ya ka na-akọva gị ka ya na-akọvara gị kọva ha na-akọva gị ịmara na ị ka ga-amụtakwa ụmụ na Facebook a ị ka ga-amụtakwa ụmụ na ndị akụkọ ka ga-akọkwa na ihe a gwara mpa na mpa ya epuruvu ya ọ na ịmarọ puruvu ka ịdị free you are my man na nwata anyị na-agbakwasa gị ahụ na-agba m kabana onye ọhụrụ na m onye nke ya gaa mee ife a gwara gị ka ịdị free onye si ọ dị guilty mana ọ bụrụ na ịdị guilty kwesịrị ị na-agbakwa Ogechi kịta iwepụtara vidio Mbaka n'ọrụ onwe ya iwepụtara Mbaka ị na-achọ ka Mbaka ọ ka ekwu ekwezi okwu nke Mbaka ka e wee chefuo ihe gị na Ogechi na-eje gị na Ogechi nwere ihe unu kwuru unu ga-eme gaa mee ya fes ọ ya fes na ị ga-eme ntọrịkwa isi na ị na-abata idere ya I could remember idere ya I think Wednesday ka idere ya ka Thursday you say that you're coming back on Friday to go with your doctor ka aga cheki ka ihe ichekitere gwa n'ụwa ya ichekitere
ya wụ ihe nna gwadebe gị gwuo ife ichekitere then ọnwụ na Ogechi dị guilty agba Ogechi na ọmara ihe ọ na-eme na ọ na-aka aga ofu ọgwa na gị dị guilty anyị chị aga ọchị na Facebook gaa lee labụ a gwara gị ịghọtago ya wụ ihe nsị ka m gwa gị na mgbede a gaa cheke labụ a gwara gị then ka anyị dị shọ na aka gị dị ọcha ịhapụrụ ihe dị important ị ga-eme ndị nwere sere iwu ndị ọyị gị Facebook bloggers my friend so nwebeghị ya friend gwa gị ga-ame ihe ahụ ka ị dị free ọnwụ na onwebe ma na enwere ezigbo friend Jpac ọnwụ na onwebe onye gwara gị gaa mee lab ịma na enwere ezigbo friend Majestic Sonnet daalụ ọnwụ na imere ịma na enwe ezigbo friend ga-agwa gị Jpac na ihe akwa Facebook ka anyị nọ na-edetukwe n'ihe edetuo n'ikwu na ịbata na ihe eje mee test ka ama ma ewu ihe akọrọ ịwụrọ ọnịma na nke anyị bataziri eme vidio na-agụ egwu Saturday ndị odogwu onye wụ ihe a jụrụ gị mee ọ na nwere ihe iji maka ya batakwa ọ na-enweghị ife dị online wee bata datị ndị online ka a sị gị mee ka ị dị free o nwere ike ndị friend ga na-agwa gị ma ha dị agwa gị ma na ha afụ gị n'anya maka ịgba nkịtị ihe asị ụtọ ala gbuo kwuchi m iso eziokwu maka nna m so na ọgbara nkịtị kwere ekwe. You have to do something to clear your name. You know that? I wasn't Mbaka or anywhere, because I do easy. And then I work. That's time. I cannot remember I get no get it. Happen Mbaka or anywhere. Get no get you. I'm not one more than Mbaka. I want to go video if where we attack Mbaka. So Mbaka Guama go get you. Can't get away each I free. I thought that I free. Guide a coon get no get you. Okay, just again, no compata doctor, get pata doctor. God prove good I wrong. Prove I wrong. Why ben naga? Prove good get it wrong. Kai koroga academy of man. Iota. Why can't say I'm not working on whatever from video I got in Mbaka, also in cat ibute. I have we find a good. I have a guabunon. Oh, no guabunon. Nigga camera lab. Whoop the eye. I have a guabunon. Got me. Ime anya that you even ma chat go geji ma chat kata obo no futa te ma chat kata jije nsi ya mechisi okwa na Jpac je na lab mana imeri ya ihe mere o nwunye gị mee video bupute kita nke nwunye gị secret kwana ana adị mala ka akọ mu nwanyị ife otu mbupute video esend kwa na Facebook kita bupute ekwe ebe ọhụrụ na adị maka akọ mu nwanyị oru anụ mu nwanyị ibe na akọ na ọgụ nwa Jpac ka anyị na-agwa ga mee ife suppose ime ka ị dị free agwa gasị ka ngwa gị achọ m ka okwu ata aka ga mee lab agwara gị gosi anyị ụwa ka ụwa fụ apụ Mbaka onye ji wee bịa dị ihe akịta ka m gwa ya okwu bụ top o ọ na-adị mma mmadụ megide ka mmadụ meekwa ka ihe ma top o gara bụrụ vidio ti pikchọ Ebuka Obi na ebe a pikchọ Ebuka Obi anyị tiri onwe ihe gị na Ebuka Obi ji ị na-eti pikchọ ọ ka ọnwụ na-eme kọntent a gwara ụfọdụ ihe mmadụ ga-eme ọgwa gị mee esi ya n'ime eme maka ama m na eleru anya enyopuo kịta ọwụrụ mmadụ kpọ gị na fon sị ya mee vidio ahụ o nwere ike bụrụ mmadụ onye dawinachi ọ sị gị sori adawinachi onye dawinachi sị gị sori adawinachi Jpac mana o nwere ụgbọ ọ na-azagodi o nwere ife o kwesịrị ikili ọ bụrụ ife ahụ kilabeghị ọrụ akpụ unu men video no before mee video ọwụ na anyị ekiragodo nke wee birikwa video so tọpụ ha dị very disappointed na anyị mere video anyị mere ha nwere ka ọrụ mmadụ kpọ gị mee picha anyị Ebuka Obi anyị tinye ebe is very wrong because onweghị gị na-eche onweghị ihe gbasara ya na n'okwu anyị na-ekwu ebe a so aka nsị ka ngwa Jpac ihe m chọrọ ịgwa Jpac na mgbede ahụ ka okwu ghara ite aka because ologoro m ya jee setụrụ ife a gwara ya jee mee lab ka ụwa mara na aka dị ọcha ma ọ gwa ma ihe niile ọ na-agbagharị gwakwa ya na asịrị na onwe eri isi onye ma Jpac sị ya na onye m kwuru sị ya na asịrị na mgbagharị ọ na-agbara enwe isi dị ha esi na ọ ga-eme kịta ije labụ kill the world kill everybody na aka gị dị ọcha that's meant it hapụkwa ihe anyị na-agbagharị onwe ndị ọyị gị na-agwabeghị okwu a ka m gwa gị as my friend m na gị dị na mana you know me ị masị na ị mara m you know me very well ka hapụzie ịkọba akọ maka akọba ka o si eriri abalị wara akwa nne
You know me very well. Lab kill out the word Kaimana. Or else, you get to see a Kai Badabezie. Maybe sorry, no give us a witcher. Unona, Jeff Wayet and Rabba, what I want. Manaka in a na Ebru, Unageba, Briabajeba, Unujeba, make advertising, make a break be ya. Igwari chakwa ine cheke ba ine cheke. Nego, Egwari chakwa ine cheke ba ine cheke na mem. Iye men yogi no get chipara. Trying to do that. Recording in ya go. I'm a mema. Recording in ya go. Kia is an abago, I do my war. No, I can work the truth to the bar. I won't remember doing give what I can work here if you could remain. J may I get it free. All the doctor came better came out to be here. Dike Anthony. I could not cast get the just access. Hey, OGB campus, my man. Nah, Jpac, he can't prove what is a good. As you can like, you get Jpac. Oh, but you give me the name, you also. The first Yana way is so good. Yeah. The first Yana way is so good, telling you. Oh, Jesse, oh, that wasn't Mbaka Mbaka Banyaka. Mbaka Poro get you video potanasis. Or tag a video potana. Oh, cooking and Mbaka the other way, you don't know get you. So, okay, yourself. My chat, you reply that. Can be a Facebook, your chat, you reply for Mbaka. Man of God, no, where he are able to man of God could make a could call you in. No, oh, cooking out your chichi. Ya will buy now, cow kind of good. Lab check your moody, you hope to resort. Then only I can't do it. I battle get him, but say, I would say, Macane, Giana, Abanati, with Abananya. Yotago? A Giana, Abananta, Abananya. Yota. So I ain't your egg. I want to know about Agua, I can go say, my brother. I want to break when you weber. Yotago? As a bad that dollar man or and what think again? Yotago? So do the needful. Kila failing to do that, yeah, about the power. If you don't do it, you can get one as a second now. Now, Jpac across the yard with a check here. Die about friends again. I wish they have video man, much a clear. Every don't go and die about friends, he can get better. Ghana's name, so that they back at last, Jpac hope to see the result. I got Bokwagia. Okay, men like Joe with so appetite. I got Bokwagia as Agaga. Gaga. I ran a boy. I got to Oyeto. Oh, they came on a time, a poor and a woman. Because that is what asking what you want here. You got that? So, I eventually working on with that because I went more. And when you also go, Ejike Anthony, when you also go, the truth can not wear. If because he get up on Facebook, get to the Facebook, get to the Jpac came on also today, take it to Tagas get a leganya. My only whip the resort one. Utagas get a yogi. I remember again or go. My Maga's friends, in case I want to web a friends. That's the only thing that will save your career. This result can save your career. Immortal is game, may I whoop there. But I know. So I can't get working on with that. And me could all dry all my friends. Didn't kill him. Ndo him nile almasika bada amara imwa yotago aka kwa wanunu ebro TV onye grace Daniel also Jpac is a bad market na ike egwuru biga na masika omara onye na mma na abali a na Jesus Christ we wa ya me ma ga ran ma titekwa na udene nwe nso oboda ngwa ka emesian bye.